Ani ku neba. Eba ku no bia no. Ebu ibunu na tebe difa. Onu no na eba. Na api phone na api. Wo boss. O to efi aba no neba. Api phone na api. Ifu mo na be tenka. E feri ke pam na akwa do gunu gezi. Aya no di. Oke nka nju kenege. Ihe anyị na-eme nwe ka o si we gbasara gị. Nke nu mo pula akụkọ. Ọ gị agụ ota esi bi ndai. Oh, only one did you aju. Oh. Nya only one no nkunu ejima aju. Unu etogo no raru. Nogonogo. Ai kula ya mesha ya raru. Unu ejima se ama aju. Ibu na anu sigo di. Unu reba na aping. Happy if mama lafia. Unu ya anu di. Adi ka bugu na onu. Akwa bugu na onu. Kei mama kaba moro. Yo mo ye. Kei na sa moro. Kei bu ko srepta. Anwa skora anwa. Abu mono aburo ku nwazi ji egwu. Ka buru giziziri bazo. Baka akọrọ gị ife abụ mọrụ mere na ezinụlọ mgbe gara aga egwu atụọ gị
Anwa skora anwa. Kapo boy izire bazu. Papa ke fa kada ke fa. Kada hapo goro mbele saka. Kukwaya kita kafano ya hapi. Papa, ini message hapo nzukọ manager. Gama na police ni ne odika ba mu kife yi. Ini message. Dan ka ba no ya. Como se pia no takala mwe etu mama msa bobo fala draw ya bo draw ikabo Onya de fa ni kumbo bara. Na mo nka wonne nwa isira po kasi na ya yi. boy fa da dan Kuno me. already nke a gosiri na ekuta akụ mmadụ adịbago mmadụ adịbago kere ụbọchị ọkọrọ nkwụ anụba m nkwụ akụkọ a ajụjụ ejụrụ m ọkwa ajụjụ miri imi bụrụ m ọgbọ mana m na-akọrọ gị maka nna m na nne m fa kọrọ m ife niile ana ụnụ matakwa ya ọ yara dịnụ ya ji asị na onye nne ya nọ na-abụ onye ihe ịghọtago ife dị iche iche unu chọrọ ịmata mere mgbe gboo mgbe ife onwelu ife mmerụ na ezinụlọ Okoye nwere ofu nwaanyị a na-akpọ Unakụ bụ ada ya dịka etu nna anyị siri kọrọ m. Unakụ bụ nwa agbọghọ topụta ma ụdị a na-akpọ asị n'enenebe ejere ọrụ. Ọ dịka Unakụ mechara mee nwata nwa ikorobịa ọ na-adabalị nyanya ya na megide kwuo okwu ịnụ anụ. Afa nwata nwoke a Ijemmiri bụ nwata nwa ikorobịa gbapụtara dimkpa. Ị mara mgbe gboo na-eche esi anụ nwaanyị ha bụrụ ịkpata ha ego n'ụwa nwaanyị mba ugbo etu ị nwere ike ịsụkọ nwa ugbo ugbo ahụ ị na-akọ na-egosi na onye kpọnyere nwa ha nwaanyị na agụụ ama egbu ya. Ịghọtago etufasi eme mgbe gboo. Ọ dịka Ijemmiri na Unakụ ọ nafara adị na mma. Ijemmiri were bata na be Okoye were mmerụ nwa akwụ niile na-acha na be Okoye ya na-abịa egbuo uchecha selfụ akwụ niile a. Oge ugbo ruo ọ ya abịa kọgidere Okoye ugbo dị iche iche ji nwa ikorobịa ife o jere ihe niile a nwere ihe ọzọ nọ ka nwee ike n'Unakụ ego niile na-abata ya aka na ahụ Unakụ ka ọ na-eti ya. Efugo ụdị ịfụnanya dị otu a oke na-agọta ọmana m dịka akụkọ siri kọọ ọ dịka emesịa onye ọzọ were bata bịa n'Unakụ. Ijemmiri wee chọọ ka ya gwụnahị mmadụ. Ijemmiri were bee nke a na-akpọ obi etiwa nwata nwa ikorobịa obi were bechaa akwa obere ọ ya ka emesiziere Unakụ edalụkwa be di ya ahụ. Ọ dịka emesịara Unakụ tụbanụ mụba nsogbu dịzi n'ebo na nwata ụmụ nwaanyị niile amụrụ ebe ahụ nke jebe di bụsị die ya kpọrọ china na alụga die na ahụ
ifugani kana bagina mo gini kamera nani gini kamera nani Uzauru Agini kamera nani agini kamera Namo gini kamera no nani gini kamera no gini kamera no gini kamera no Chebi fata ọkwando ya bụ ntinye ọnya ma amanụ faga wele taka m na ha ya afụ m ga-ewele ọcha ebe a chelofa kafata isi ka ngọrọ mma kpujie mmadụ isi wow ngwa taa ka m na ha ya afụ maka ọ na-abụ mpụta na-afụ akpafa odo mmanya na ọ na-abụ ọnya mmata anụ fa abịa bulie taa ka m na ha ga-agbalị ha mpụtazịa nnụrụ mma m nedie na-asụ ya ijem what is it one chai what the man can tell of tak o ya do ta ¿Qué me da?
lo bụzi ya. Onye bụ ka nwata nwaanyị a? Mba. Chelo. Hey, mba. Ngajụ. Nga jua. Konye bukwane ya? Mba, azikiwe. Nga mwisi nlo. Iti mba aje ka nga lo nlo di otu a. Nga mwisi. Hey! Akanano. Mmadụ ada nọ na mmiri njabanye ya. Ogolo sịrị na ọnya arachala ọnụ ya. Ọ na-arị aracha. Aga m ekuni. Ka nchefe na-achọ m. Nwa m, ebe ọ dị ka ị na-eje? Nwa m, ya gbara akwụkwọ n'akara aka ya. Gịnị bụ akara aka m? Nwa m, jee jụọ ese. Nwa m. Ngajụ ya bụ ese. Ka nje ka m pụta. Ngacha ebe nna aga pụta. Ngajụ ya bụ ese. Ngajụ ya ka nje pụta. Bakụ, kwa gị kpọrọ m abịago n'ngwa m ihe ị chọrọ ịgwa m. Ugomma, onwe ife mkpọrọ ị na-abụrụ nwata nwaanyị abụ Ọlọmma. Na afọ m ya bụ nwa, ọ bụ na m ya na-echu m ụla, na-achọ m ịnụ ya bụ nwa. N'iche ime gịnị? Na ọka inyere ụmụaka ọga ije na anọ na gị na na-abụ na adị na mmadụ ya. Chere n'ụlọ mma. Nya anyị nechara anya, onwere onye ọzọ ifo n'obodo a wee bụrụ Ọlamma. Afa gị wu Ndụbụakụ. Iwe na-achọ ọnwụ. Ọlamma bụ ọnwụ. Ma ụmụ nwoke onye jego ebe ahụ, nwe nke ji ụkwụ ya lọta. Ikwutere n'okwu na ichere na Ọlamma ọ bụrụ ọnwụ. Nwa ahụ bụ ekwensu. Emeakwa na ndụ gị dịgo ụtọ, ejikwana ebe ahụ. Ikwutekwana okwu na ị na-alụ Ọlamma. Ma ọ bụrụ ya, maakwa na nke gị agaghị. Ekwuchago? Agụchagokwa gị ihe nwere ike ịgwa gị. Ọlamma bụrụ nwaanyị ahụ. Ọ bụrụ ọsọ gị ma bụ n'ọfụma. Ndị ọzọ jego ebe ahụ, nwaanyị eji okwu ya na-abụ. Ngwa nawazia, asị m na ịnwa njelu ụmụ ife nzi gị. Mba ejekwanya, ma mmadụ nawazia. Emechakwa ime nke dị gị mma. Mana emecha, asịkwara na m agwara gị o. Asịkwara na Ugomma agwara gị. Asị gị nawazia na m echechago n'ọka si jezi ka a na-akpọ. Ka nnabanụ. Anụchago m Ọlọmma bụ ya. Ka nna chi ebe n'ebe ọ dị ka unu si ụbọchị na-atọ na-abịa na ụlọ Ndụbụakụ ngwa ka ọ dị ka ibu. Eburu ịba ngwa gị ịnụ nwaanyị amaka mgbe ị ga-enụọ nwaanyị ibulugo nwoke ọ bụrụ
show my boy now we are going to go to hey, it's more okay in the back. In the back. In the back, okay. In the back. No. In the back. As you go. Piano Viva Bulaba. Hey, as you go. Piano Viva Bulaba. Ndokako. Mam. As you go, Piano Viva Bulo. Ndobako. The one I want. Okay, it is about. No. Okay, it is about. No, Ndobako. Hey, Ewo. Kaiba mameba. Ezinkwo bianu iba mego. Ndobako. Oh, Ndobako. Hey, ezinwam. Ndobako, ezinwam. Hey. Oh God. Kaiba mameba. Ndobako nwam. Na etu akosi ma. Ndobako etu akosi ma. Ebe m na gije gol. Hey. Ebe je ifo nu nwanyi. Ị ga-anụ n'ụbọchị tata. Ai gezi ba gini. Ndobako. Hey. Chukwe. Keribe di ba. Mando ba kwa ngusigo ni na gbam. Ife mezili no bono na bu nke tonitezi akpori akpoga na alusi ka ha febezi alusi ni ba alusi ni. Chai. Papa. Follow. We are no. Ya na ụmụ agbọghọ niile bi n'ezinụlọ na na-efesi alusi. Alusi ka igwa lesu. Hey. Ilukwu ebe ahụ nweze apa fathers ka ndị ajụrụ ajụrụ. Ịghọtago ife dị ya? Ha bụrụzi ụmụ alusi. Tende ngula. Ano niya? Ede mo. Ke bia ban yu dade kwa. Bia nwanyị. Kefe ma na ịgwara nwanyị. Ọla mma ibe ọ bụ. Unu achọrọ igwe ebe ọ bụ. Akwa eme ngwa emeghela ọdachi. Maka echi amara m ka ọ ga-adị. Ọkara nwoke gburu. Ntị ike gburu ya. Nke a karịkwa m. Ịma ka m esi dowe ọnụ gwa nwa nkọwara nwa ya aghọtakwa na nwa epekakwana ịkọrọ ụda akịka. Ogini kpatara na achọrọ ịkọwalụ asị ka iwere onye ọ bụ. Gwani onye ọ bụ nwa m. Gwani onye ọ bụ. Gwani onye ọ bụ.
Olamma. Iru adịghịkwa gị mma. Ọ gịnị mezi? Ka iwe. Nne nwere ife mme n'obodo a. Nwere ife ọjọọ mme. Bụ na nwere ife ọjọọ mme obodo gwanụ m. Abụdịkwa m mmadụ ka ọ mụọ ka m bụ. Ike bụ na nwa nwoke ọbụla bịakwara n'ebe a nnọọ ka ọ nụọ m. Nwoke ahụ na ọma mbịazi. Nke bịakwara na-abịa bịa chọọ na ọhụrụ. Ka ọ dịrị akara ka m nwere ife abụkwa m mmadụ nne. Nne ya ojigokwa m. Ojigokwa m nne ojigokwa m. Ojigokwa m nne ojigokwa m ojigokwa m. Ma bụzi nne ya nne. Unu na-aga anyị sị ka anyị lụọ n'ugbo anyị jema na onwe ya ya akpacha ngwa ka anyị gaba n'ofe ugbo ahụ ka mụnwa na-aga ugbo ka anyị gaba n'ugbo ịma na ị ga-agawagodu ka mma ga-arapanye mkpara aga mana anyị na-eche nwanne anyị ka obere ọ pụtazie tupu anyị ejebe ngwa na omewe na-abịa ofe ugbo ahụ ọla mma nwa mara mma ọmarịcha mma na-ekwu maka ya ọ na-achọ ihe ọ ga-ebunye ụchụ nwa abụọ alụ ajụ fiakwa anyị jewe biko maka abụmọnụ a ife dị iche iche ife ahụ bido na-eme na ezi mkpọ na aka na anọ ka anyị mechaa n'ihe a ọkwa ịfụ na mmiri na-abịa mmiri a na-eruzikwa n'ala na-eme ọsịsọ na-eme ọsịsọ nchipụta ọtasị ọka gị ọ lapụrụ gị ọnya ọ bụ ururupụta kama ọ ya atasị ọka manya ka o tinye isi ka o kudie ọtasị ọ lapụrụ gị ọnya pụọ akụziri amazụ m nnọọ ife ihe dị ihe niile kee m ga-eme echi m bịakwacha ekikwana ma ma nwee nke ma na ọnya ntinye nwụsị kemgbe nwanne nyaa ofukporo anụ ọmarọ nwakụzi mma ha nwakụzi na ha anụkụzi isi m anụmanụ onye anụkụzi isi m mana nke a bụ ọnya m ndị ọzọ tinyefe amụ m ga-echepụta m ga-afụ iri isi ya m ga-afụ isi ya
nwoke alienu onugbu alienu kedu bụ ife a ọkụ onugbu Azikiwe anapoya onye no je ogba nna Azikiwe ewo onu wa Mbori nne yego kedu Azikiwe no o joko na echo nta abatabere kwa okazukwa abu no wo nukuto no na afia ho na achu obu na ogburu ya ma nata ono no mbo na oke anụ ahụ jee n'ọfịa gburu na-eketa ahụ nata na nta ọkwa ya unu nwoke kwụsị ime ihe ọ na-eme Azikiwe nwanne m atọrọ ga Azikiwe eziokwu ka ego mere oge ogidi kwa ike ọgwụ dike a na-ebu mma aga obu mma n'azụ mba ị ma nwe ife na-eri m nne n'alụ ife ọ na-abụ ncheta ama ife m ga-eme ya bụ ife mana mkpụrụ a ndị ezi nkwọ kpọrọ nwanne anyị onye nke anyị Azikiwe ka ife ilo a ga-emefa ka ife ilo ike ọgụ nwoke ada ekwu ihe ọ ga-eme ọkwa ndị ezi nkwọ anyị ga-agwafa na anyị nwa bụ ndị na-anọ kalive ọfụma atụrụ ụjọ bọsị ntakachi ụlọ nwere nchi iru ọgụ maka na otogo ndị ezi nkwọ bido ebe anyị akpara aka na mmiri anyị ga-egosi ọ na-achọ nke ị na-ekwuzi ije ebe ka ị na-eje obi adịrọ m mma gịnị mere ka ebe ị na-aga achọrọ m iru ama oyi ịma na ndị ezi nkwọ gbọrọ nwanne anyị nwoke so achọrọ m ka anyị kpaa nkata ka anyị mara ka anyị esi wee jee n'ụsọfọ ọgụ ọgwụ adịghị mma ọgwụ dị mma eji enya bụ ọgwụ a ga-akwụfu ọbara ndụ ya efu achọrọ m ka ndị fuo mba otogo ndị achọbara anyị obi ya nsogbu adịrọ emeka nche ya eche emeka nche ya eche emeka ọnya ngwa jee daalụ ka ọ dị kedu ihe mere ndị obodo a ya ndị ezi nkwọ ji kpọrọ nwanne anyị nwoke
asị ka iwe wee kpọchie. Ị ka na-ajụ ajụ ọ na ịmara na iwe apụbeghị ha n'obi nke ahụ dịrọ ka anya nọrọ nwayọọ maka na ebe a kpọrọ nwa agụ aka n'ọdụ gịnị mere ha ji gbaa nwa agụ aka n'ọdụ ọ sị anya bilie ka ọnụba ọgụ anyị ga-eje n'ụsọfọ ọgụ anyị ga-ebu anya unu ya ekunye ka anyị n'ọgụ uze maka na a sị na atọrọ ọmụrụ ọmụrụ atụrụ fụgo fes mbọsị nta so na owere nchi ọbịa ya mere Ika na iba na-ekpe nkụ ịnụba ife melon Gịnị mekwa? ndị aka na na-abịa ọgụ n'obodo anyị Na gịnị mezikwa? ewe onye obodo anyị tọrọ ofu onye n'aka ndị aka na-anọ Ewo. Ika na ebe a na-eti ewo nọrọkwa ebe a na anụ abịa ewo Mgbeke ị na-anụkwa ife na-eme n'obodo anyị Gịnị na-emekwa? ọla ụmụ ala rigo Ọla mere o gịnị? furu efu Mee gịnị? ọ bọchagodo na ị ga na-asị m mere gịnị Ekwuru m ekwu. Ka m si ahụ nwa, ka m si enyo nwa, ọ nachiela ebe o soro bi. agwara m gị ihe a agwa na nwa abụrụ mmadụ ọ lachi ya n'ebe o si wepụta ụwa ọ bụghị ọ lachi ya n'ebe o si bịa Ọ kakwara ya mma. na ọ karịa ya ma ọ nabara ka ọ kwụsị na-egbochi ihe ọma na-adịrị mmadụ Nna ahụkwana ha hụ gị ahụrụ mmadụcha nwa dịka nna tụgharịkere ka ahụ gị elelebe ukwu egbu ewu ọmụma asaa ya nne awụ gị ọhụrụ anyị na-egbochila anyị aka n'afọ n'okwu ahụ afọ ya n'okwu ụwa ya gawa ị mara nwunye m na-aghọtara eze nwaanyị bịasị anyị hapụ ọla mma anụnwa anyị jegoro jee jide tọta ebe fa dị onye nke anyị aghọtara m ihe ahụ ọ bụzikwa gị nọ na-ekwu ihe ọ pụtara na ị nọrọ n'obodo anya ị na-eji anya gị ahụ ihe dị omimi na-eme n'obodo a ọkwa nnukwu ihe dị egwu nke nnukwu ya ife meli bụ na unu eje na zoube ma otigbue ife anyị eme bụ na anyị esoro ọkpa mmụọ ya bụ eze nwanyị maka na onye na-eje anụta
nya bụ onye mmụọ na-ezulu n'akalụ dịka iji okwu n'ife na-ekwu iji okwu okwu eze nwaanyị kwu ka ya eso ịnụkwa nke nkwu n'ife mere ya bụ na m dịka o si wee kwu na aka arapụrụ fa nwa fa nwaanyị a ga-arapụ ya onwere ife ọzọ arụ ya nekwanụ m anya ebe ọ bụ na ihe ọnya nwere ife ọzọ a na-ekwu ọkwa n'ofu mbụlanya asị ka iwe ka ebe ị nọ onye ga-edu m ụjọ Chineke nna biko n'Chukwu abịa ma nyelụnụ m aka Chukwu abịa ma biko nyelụnụ m aka chọtara ofu mbuli ife Hey! Alụ eme. Ezinkwu Okonkwo efuo. Okonkwo efukwanụ. Okonkwo efuo. Ndị be anyị. Okwe nọ n'obodo. Biko bịanụ. Amasịkwa m ebe nsi pụtanụ. Biko nụ ndị be anyị bịanụ alụ eme Okonkwo efuo nụ. Okonkwo efuo. Okonkwo efuo nụ. Ndị be anyị. Alụ eme. Ndị be anyị bịawanụ. Alụ eme Okonkwo ada afụsikwa n'ụzọ. Okonkwo ada afụsikwa ụzọ. Okwe nọ n'obodo anyị. Bịanụ ndị be anyị. Okonkwo efuo. Okwe nọ n'obodo a. Ndị be anyị bịanụ amasịkwa m ụzọ be m. Amasịkwa m ebe nsi bịa. Ndị be anyị bịanụ. Okonkwo efuo. Okonkwo efuo. Hey. Ndị be anyị alụ eme okwe nọ n'obodo a. Okwe ya. Alụ eme Okonkwo. Ndị be anyị ezi nkwa bịakwanụ. Alụ eme kwaba enyi m nwoke ka nsi. Alụ eme okwe nọ n'obodo. Okonkwo atọkwanụ. Biko no bịanụ. Okonkwo efuo. Okonkwo gị na-eme gị ọmanya gị nwere onwe gị va gị gbasa anya ịda afụzi ụzọ gịnị mere gị ịhụgo mmanya ta isi gị n'aja ka ị na-eme chekwa ka abịa chere ka abịa chere ịfụ ọgụgụ ụzọ ịda afụ ụzọ chekwa Okonkwo chekwa hei ezi nkwọba anyị alụ emekwanụ ọ bụ gị na-eme n'obodo anyị a ebe ka isi Okonkwo alụ emekwanị n'obodo anyị a iwọsị na ọkwụ ụtụtụ kwashibo n'igwe mmadụ ekpuru isi
onye ada angụla asị na mmadụ anwụọ ya bụ nọ hei alụ emekwa ngwa bịa nnaga gị n'ụlọ alụ emekwa anyị n'obodo a ịghọta ife ka mmadụ ga na-abụ n'obodo ndị ezi nkwọ ba bịakwa na alụ emekwasakwa alụ na-emeta ha na-ekwu nke na-eme ọzọ mekwasakwa ezi nkwọ alụ emekwa na ezi nkwọ gbata na alụ Amaka, gịnị ka ikwu n'ibe na-eme n'obodo a? Amaka, Amaka, ọgakwa n'ibe mmadụ ga-anụ. Ịchọzi ka m nọrọzie na mwọkpe ya wụ enwere ihe nchọrọ ibu gị mana enwere ihe na-agbagwoju m anya. Kedu ihe ndị ezi nkwọ ji wee bịa tọrọ aziki iwebe anyị? Nne, ị na-ajụzi m ka ọ na-ebu ọzọ n'obodo a. Ịma na aziki iwe na-agba nta. Olekwana ihe nta ọ na-agba na ntọrọ ha bịa tọrọ ya jikọ. Ịma na ndị obodo anyị ndị aka na-anọ na ndị ezi nkwọ na ha nọ n'okwu kemgbe. Aziki iwe chọrọ nta si n'ala anyị gafee na nke ha jidie. Ya maka na o si na ana anyị gbara nta gafee n'ala ha ka ha ji wee bịa tọrọ ya. Ịma na m na nwanne m nwaanyị nọ n'ubi mbọsị ahụ ihe ụdịrị ọsọ anyị gbara egwu jide m hei mana ihe a na-eme n'obodo anyị ha ga-edokwa n'ihe ha ga-edo ya. Ha ga-edo nne m n'anya. Ihe nọ n'ime ya bụ na okwu nọbụ tupu anyị abịa anyị ya ebu n'ihe nọbụnụ mana osebụla ụwa ya emekwa ebere ekpedokwa enu ya bụ okwu. Chukwu disanyere anyị aka ka anyị nọ ya nwere ntị biko. Ekene Nzube nke unu na-aga n'okporo ụzọ amaka m n'Udodi na anyị ga na bụ onye isi anyị. Onye isi kwa onwego nke mere na ka onye isi unu ana-agwara m. Onye isi anyị kpọrọ anyị nzukọ maka obodo a na-akpa aka n'anọ na ha akpa na-agwa aka n'ọdụdụ. Nzube ka anyị ga. Aka n'anụ ọzọkwa aka n'anụ anya ha ya atụ agbata onye ọmụmụ ha ka ike. Ndị nna nna ya fas ndị ya na oke na ife a sị na apụtị mkpakọ ogologo ime nke ijikere ụkpọrọ chukwu n'ebe na-aga ike ọgụ ike ọgụ kekwa ụdịrị asụsụ dị ife a bụ ụkwụ ọfụma n'ife na-ekwu hei ike ọgụ dị ize ekwu okwu hei ike ọgụ adakwa n'ogwu ọdakwa n'ogwu ike ọgụ o hei ọrụ obodo bịakwa nụrụ no hei
afọ nwanne ọnọdụ ya bụkwara ihe gwụrụ m ike ihe a na-anụrụ ka ogbu wee nụ ka ọ da na onye na-afụ ụzọ nọkọtazi fudebe ụzọ mana enwere m olileanya na ọ bụrụ na ududo anya na-afụ mmụọ na-afụ mmadụ na ọ bụrụ na ọ bịa na ọnọdụ ya anụghị abịakwanụ n'isi njedebe ịfụgbakwa ụzọ ọzọ atụzi na alịlị o nwanne m na ọ ya adịkwa mma ọ dịkwa ka m na-anụ anya na-abụ na-abụ mmụọ na mmadụ nnọọ Ibole me nwanne gị adịrọ na bụ ihe dị ka ahụ anyụrụ n'enu gbalị jijigharị ahụrụ anyụrụ n'enu gbalị jijigharị mana emelenu emela ibe mele ebi na m anapụrụ ya ịka nri a na-atụkwalụ n'anyị na abụkwa na ụmụ arọ ka ihe aghọtanụ abata aka elota dibịa gbalịa achọrọzikwa m nke ọ na-ekwuzi n'onu afa na n'onu ama na uru na-enweli iwe mana nke nwe ọ na-ekwuzi bụ ihe gwụrụ m ya bụkwala ike mana nwanne m ọ ya adị mma unu anọ n'ike ọgụ adago ogwu ike ọgụ ọ dịghịzi ekwu okwu ike ọgụ nke mma ma chirikwanụ unu anala eche na aka Amadioha ime ya na-eme n'obodo anyị maka ntọrọ anyị tọrọ ọla mmanụ onye bụ ọla mma atọrụla onye ke maka nwanne m nwoke faji bụ Azikiwe ọ na-asị na atọrọ ụlọ mma kpachakwala anya gị ọ dị ka egwu abata agwụ n'ife a ọgịnị ekwere m anya ekwere m anya maka ihe ọzọ njikwa na ebe ahụ ezite osisi na onwe ya ọzọ kpụrụ isi fa na-ekpu isi fa na-ada ogbu nke a bụ na bịafa bịa dị anyị ọ dị ka ụjọ na egwu abatabago n'ife a gịnị m efe dike ọgịnị ọwụna agwụ m ebe nkwụ si na nkwụ ebe nkwụ ya dịka olubekwa na ụdị dike bịa gbuo isi dike bịa nna rụfụ na anyị akwụtaghị anụ ọfịa ọ ka mma na anyị gburu ya egbu ka na onwere ulu ọ ga-abala ya ma anyị hapụ ya ya bụ na anyị ga-egbu ya anyị gbuo ya na onwere ulu ọba mgba m nwa amadi a tupu anyị egbuo ya anyị atị afụfụ besisi ya aka ebua okwu na amaka ọ ya eme dịka unu si wee kwu maka na nwa amadi a balụ mgbe ewu ji efu anyị egbu ya maka na eme ngwa ngwa eme ya ala ọdachi anyị egbu ya nna onye m na a ga-egbu anụ ọfịa mana anyị ama mgbuzi ya amenenesigo na nwere ụlọ ọba na-egbuli ya a ga-egbu nwa amadi a ngwa akpara anyị egbu ya ngwa akpara anyị egbu ya ọdụ nwa ga-agba m ife a anyị egbu nwa amadi ọdụ nwa akpata na a ga-egbu ya anyị egbu nwa amadi a ga-agwa m ife a ga-eme ọmụ ga-agwa m ife ga-agwa m ife a ọmụ akpata na a ga-eme lekwa onye a onye ga-eme na ama onye ga-eme na ama
Chebe ije m ndị ọgbara ọfụ maka ama na akara mmụọ dị ya ife na-eme na agbara aka na ọnwa abụrụ ya ọ na-abụ n'ihe so ya ebe aka wee gbaa afa go bulukwa neke aro wishi obuda de kwa agwo de ko ebutezi ozo oji do si mo okilikili ka na bupo se na na ri akwa ni enu agwe vai na eli ka na chota ani nke eri anya bia na kwa ndu nwoke ndu nwanyi anya na-ekwu bụ arabia ba anyị na agwara arabia anya mkpata ebe anyị aro ka nkunu na-ekwute anyị oji na-eyi dịka egwu mụ na-eji onwe akata aka oke mmanwụ
ọmọbụ n'ukwu ọkwa gị na-ebute nke anyị na-eri unu bute anụ anyị nye unu ọbara ma anyị nwe anụ ọkpanye m ndị ana m echekwa unu akwata ndị ezi bịawa ọra bịawa oru bịawa igbo bịawa nya ka anyị na-ekwukwanị dibịa na-anọrọ nkịtị a na-egbu anụ na-egbu ebudu na-egbu ewu na-egbu ọkụkọ na-alụ ọlụ ọ na-aga agwaele nya bụkwa na isi ọgwụ ọkwa na agwaele bụ isi ọgwụ unu mụọ n'unu ka nna gwakwanị enwerekwala oyibo ọzọ m nwere agwara unu nwa bụ ọlụ oyibo m nkalụ ka na-akalụ abara akalụ si abara ma sụọ ya odogwu dị igbo egwu ọ dịkwa mma unu bịa be m ndị ichie ọ dịkwana mma ọ dị mma n'ibe na-eme n'obodo ọ karịwa anyị obodo wezite anyị tata anyị bịa akwa ọzọ ka gị bụ anya na-abụ mmụọ na-abụ mmadụ ka ịgwa ibe dị n'obodo anyị ajụ ebe na-eme n'obodo erigo mmaka ma ya mere ebe o si nsọ ịnọrọ ebe a akụkọ esi ebe a na-abịa ịnọrọ ebe a akụkọ esi ebe a na-abịa obodo were iwu wesi anyị bịa ka ị chọọla ibe na-eme n'obodo ibe na anyị ji bịa biwe mgbe ọmụ nwoke eziokwu ya ka anyị bịa ya ka unu bịara ya ka anyị bịara ịma belibe na iji bụrụ oje na mmụọ jee anya ka n'elu obodo anya iwe mmenụ ka anyị malụ ọ bụrụ ibe ndozi ka anyị dozie abụghị oje na mmụọ ogbu onye mgbe ndụ na-agụ ya ọra abịakwa ọgwụ ibe na-amala aka ka a na-etulu odogwu igwe ikpeke ọnwụ karị ka mara ma ekweme ajụọba ọkweta ọkafọ ọnwụ mmadụ erika ọ karịrị akarị a na-ebunete taa echi na-ebunete ọzọ kedu ibe ya eme gwanụ m ha ma ndị akpụrụ akpụrụ ha ibe nwada kedu ibe ya eme ya ifugon ha ndị ichie agbara ozi owere mgba na ọ na-echiri echi a maka osikere ike awa ikwe nkụ na akịdịgba na-agbagburu eke izu ịnọ taba eke ka ekwuru n'unu ga-abịa unu ga-anata azụ izu ịnọ taba eke ka atikpo onye bụ isi ijela n'izu ịnọ taba eke ka anyị ekwu ka esi ma ọ dị mma ọ bịa kwuru egwu atụ n'unu unu ji anaba unu ọgwụ obodo dụnyere unu na mmụọ bụ ududo kwuru nọ izu ịnọ ka mmụọ kwuru anyị ga-eji na-achị ya ọka mma gbado n'anya nya ka ọ dị nya
ije ka ego gbado na anya ka ego obodo Oga metem. Oji de kom. Iba Fabian. Akwiba yememe. Achimyalaka. Achimyalaka. Okwu achinaka na agba. Abaka na agba n'udu mmiri. Agbara ka gbagburu eyi. Ideji ogwu. Iba yemme. Mo. Iba yemme ko. Abumya. Isi no ta. Wabia. Unekwe ba yemme dị mma. Igbe. Hey, gịnị ka m na-afụ? Oh, hey, hey, hey. Oh, cheji na-efe wee ji o. Na-afụ ife a. Cheji na-efe jiri. Oh. Eso nwaanyị ogene. Nwa m ya ghọtara. Nwanne m nwoke ga-abụ. Cheji ga-efe wee ji o. Hey. Hey. Gigi. Anyị abịago. Nọ. Ọta. Beke. Udude. Onye taa beke. Eke na nwesịrị anyị bịa. Na nwa ka anyị bịa liwe. Anyị mali. Ka anyị mali na-eme n'obodo. Ka anyị na-enu ibe ọ bụla. Ka mali ibe ọ kwuru. Onufolia. Unu ma ndị obodo agbata obi anyị a na-akpọ ndị aka na anọ. Ndị be anyị tọọlụ nwava nwoke nwikolobịa. Farapụ ya. Farapụ nwikolobịa va tọọlụ. Famili ntọli. Nya bụ ife melini. Nya butere ọnwụ. Unu ga-abịa naba. Unu gwazi obodo na ife mmụọ kwuru. Ele ka o si mee. Nabakwanị na kwuru jekwa ka anyị jegwa ndị obodo. Kanya ka anyị ga-eme. Ka anyị jegwa ndị obodo ibe mmanụ. Mgbe gbado na anya na. Udude. Odogwu. Odogwu. Gwa ndị obodo na ife m kwuru. Eze dibịa. Ma gbado na anya na. Ka anyị jegwa obodo ibe mmanụ. Eze mmụọ ududo nke a anyị na-akwụsị anyị n'ike udo adịkwa enwe ndị nọ n'iru mana nsị kọleji na-ada agbakọ mme
ebe na ebe zikọrịta udo adị eze nwanyị akwụli na udo ya adị udo adịgo nwezi ọ na-atọrọ na mba ọnụ nwa aka nliba ọnụ nna ya ba anyị emegbu ibe maka esi eme ya iru ọma bụ na n'iru ọma ọchịagbu ya n'iru ọ dị n'ọfọ na asị na eme ibe ka esi eme ibe ọ na-adị mma wee n'ọnụ enu ibe ọbụla bụ okwu na ụka dịle anyị bụ ụmụnne na abụọ anyị edozi ya taa edozighị edozi ya ka abịa ka tikpo ya bụ mmụọ isi ka onye lụọ obi ya ka udo dịrị anyị na taa ka anyị chọrọ ime udo ebe ọbụla dị ọkụ na be anyị na be unu n'etiti ebe ụmụnne na abụọ ka ọ jikwa n'oyi na taa a ga-edozi ya bụ okwu maka na aka akarịghị ụgwọ nye m onye ji eze nwanyị nye ya nna m dere onye isi agha na ka ịkpọta ada eze mmụọ na-adụ ụlọ nwanyị ada nnọọ ije nwezi ọ na-efuru na mba ife ọ na ife megburu mmadụ mma ya ka anyị kwuru nshikọla eji na a na-agbakọrọ mme na nsogbu dị n'etiti anyị na unu adịgo mma onye ọbụla nọ na bie udo ya adịrị ya arụsi ike ọnwụ akwụsị ndị ịnyanya dị mma ya ka anyị kwuru taa okwu na ọdịgo na mmadụ ịgbanyakwa anyị ile ọma si eji na-eji aga n'ogwu taa ka udo batara n'etiti anyị na-abụ udo adịgo anyị na-abapụgo nwanne na nwanne anyị enene dị ka nwanne nna m metụ na ụmụnne ụlọ aka m gagụ na-enenezikwa anyị adịgo nwanne udo anyị adịgide unu ga-agbado anya ka anyị nwa gbado anya dagazienụ ndị aka ọfụma udo adịgo udo adịgo
si ana ya kedu ife uru bebe do bebe mma nne onyere m ọnụ ọ bụ ọnya m ka m jere necha na-apụta ọnya m amala anụ afụrụ m anụ ịmakwa na gaghị adị ma ọ bụrụ ọnya m amala anụ iwe na-ewegodu m nnarị aba ọnya m amala anụ na-agazikwa ifụkwa n'ụzọ bụ nkasị nkapụta wom nkasị nkapụta wom nkasị nka taburu m buru emenu buru m pịa pụta na-eti taburu m pịa na befa pịa ka ifo na ada m iwu na ngafe na ọka n'ifa wee buru m na gadebe m na befa n'ụlọ mkpọrọ ọfa n'ozugbo na-ezigbo enu anya adị m egwu sọọsị ya nnọọ otu a nke bụkwa n'ime ife nyekwa gịle nke bụ nne ka na-ekwu okwu nne eziokwu ha nyekwa m mmiri o ana m anwụkwa m nanye m nọ mmiri ọfụma ma nke ka njọ bụ na ifere mkpụrụ ụbọchị na nọ ebe a agụụ ada agụ m mkpụrụ agụrọ m ife na nọ ebe a agụrọ gị mmiri ka nọ nọ n'ahụ ma nne ili kwụrụ ife niile na ebe a so mmiri ka na eziokwu Obinigwe ekene m gị Chineke ekene m gị oge isi chekwalụ m ofu mkpụrụ ife a nke ka mesi ekene ọ ndị na wee ekene ebe gị mana nsogbu adịrọ maka na ife niile a metazụ na ezigbote mkpụrụ Chukwu wee weta udo n'etiti anyị nwa ekwu m ekwu na gị bụ nwa ekwu m na gị bụ nwa na onwe ife na-eso gị onwe ife na-eso gị aka Chukwu na-eso gị Chukwu daalụ o deme Abaga bịa akanano ekwekwanu m okwu akanano ekwekwanu m okwu akanano ekwekwanu Esse copiano, afogo foi no moço. A canana foi no moco. A canana foi no moco. A canana foi no moco. A canana foi. Ei, ada gadu. Kevin eje kwa kwa moku. Ekubego kwa moku. Obrokwaso songi. Mwana nwa ndara ogbi ekubego okwu. Kwa manya ho. Ma nwa mgbe eke ndara nguro agabago ku ije. Akolu Chineke nna dekwa ya. Ka nga dugbo ka ndakpo mama. Ka njekwa ndị obodo. Akana dekwa kwa moku. Akana no dije kwa moku. Jere. Jere kwa bolo. Ne. Eba kunno. Eko. Nale apo. Akalon tan oga iso apo. Eba kunno. Ayo. Ben kunno mga onumu. Na akpasi onugbu ka anyị wee sie no dako. Adem. Ka nje ncho ije nchiche nta nna apụta. Nsogbu adịrọ nwa m ngwanụ. Nchọkwanụ gị n'abalị. Nchọ ka m na enweghị m chịkwa gị n'abalị ma m bịara ụlọ bụlụ m. Ọ dịkwa na mma nna. Udoji nọ nsogbu adịla. Ngwanụ gaba na anụ m. Ka ihe na-amụlizi etu anụnwa. Ọ dịkwa ọma ya na o cheta ọmụlị ya na-agba amaokwu so ọ bụ
Abu no nwere ife nwe egwa anyị kọba na anyị ka anyị nọ. Nne. Ifu gonye ya anụ. So gwa dịrọ n'ụlọ na bịa ka ị na-agbala okwu anyị na-agbala ala gburugburu. Nna m, ọ ife ọma na ihe onye ife onye lụrụ oge ya bụrụ sabọ nne. Onye ebe. Ọla mma. Ọla mma. Ọla mma nke ezi nkwọ. Nne ka ihe na-ekwu? Nna m, gwara gị nnọọ. Gwara gị nwere nsogbu. Akụkọ nke ya ka atọ kasị amarụ nna m. Unu ga na-eme ka m gbajebe n'ime ọfịa. Nsogbu aka. Nga chọọ nta dị mma otu a dị mma iji nna m ngwanụ. Ngwadalụ. Otekwanụ. Bombo. Ama apịa. Ngwanụ nwa. Ijele. Ina sekola PhD no. Na we fen chọkụ ya chọkụ ọ bụla sika mo laki. Na mo ka na bogo gi. Odi anu ole. Ifu ka lo de mo. Ifu no ga mu ni ri o go bo ni ri e to onye ko ni. Yey, ototu. Nta. E bife. Nta. Obusu na ba. Nta. Ha. Kai mama ya bakata nta na lo tu. Nya de du bete. Hey. Du bete. O chine ka ri ze gi ko. Isi ko Ibuzala ngunya ngwana. Kefi de ibuzala na. Akididi. Nyame. Aziki we nwa. Akụkọ ihe kọrọ ma atụmatụ ga-anụ nwa. Nye ịnụ ọla mma. Sikwa gị na ọtọrọ m ụtọ. Onye asị ka mbụ. Ọ na-atọ m rịkpọ n'obi. Maka asọmụnsọ bụ nne di. Bro ma n'ochie. Ya bụ na akụkọ a atọka m. Mana o nwere ajụjụ nchọrọ ịjụ gị. Ị hụrụ Azik iwe n'anya? Mama, afụrụ m ọla mma n'anya nke ukwuu. Aga m enye unu ngọzi m niile. Ife m na-ekwu bụ na unu ga-amụ ozuzu oke. Mmụọ ozuzu ọya. Ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị. Ise. A na-enye unu ngọzi m niile. Gwazia ụmụ wee nyagba gị. Ise.
nne rapụgodo akụkọ gị na Ekene a efukwa ihe mee na agbamakwụkwọ Ọlamma ewo na-ekwukwa na apụtaba ahụnụ m akwụrụ ịpụcha ihe anya mpụ Ọlamma na nwa a ga-emecha alụ dị Chineke na ekele n'ihe a na-alụ lụọ nwoke pụrụ na nwoke ịfụnụ mmadụ ma nọ nwoke ifukwala agbamakwụkwọ agbamakwụkwọ kpụrụ ọkụ ihe eji aka mechara ya na nke a anya m nna otu niile ajị nwa Chineke mechara mere ya Chineke na ekele n'ifukwa nwoke mmadụ ligide ihe ka mmanya wee dịzie ka igwe na-agba Ọlamma anụ nri ifugodo nwoke topu ihe nya atọ Ọlamma anụpụ m na nke nwoke a na-agbata anụ na ife nwoke n'ime anụ n'otu ihe anụ juru ebe ekwesịghị ka na nwoke o ji ihe ji nwoke atagide m anụ eze n'afọ nne m anyị ekwuchakwa ihe anyị fụrụ Ọlamma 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 n'obodo nke a dịkwa egwu Ọlamma nke izizi nke ịbụọ nke ịtọ nke ịnọ